Dikogbu ma biro were no gbete Enugu no chanja Ọnịcha Maria Aba otu aka elu ụwa siri bụrụ ahịa ụfọdụ na-eje eje ụfọdụ na-ala ala ụfọdụ na-azụ njọ ụfọdụ na-azụ mma ụfọdụ n'ụsụ ahịa ụfọdụ n'uru ahịa anya zụmara ahịa ụwa ihe onye zụtara bụ isi naanị ya anya zụmara ahịa ụwa onye zụjọ akpanya o buru ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya zụmara ahịa ụwa nka anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara ahịa anya zụmara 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 ahịa ụwa ihe onye zụtara bụ n'isi naanị ya anya zụmara ahịa ụwa onye zụjọ akpanya o buru ya lawa gakọrọ onye kere ụwa tosiri zụta ya anya zụmara ahịa ụwa nka anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara ahịa ụwa anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara anya zụmara
kwesịrị bịarụ mazụ nke eziokwu ịmata ihe kwesịrị anyị mee n'ihe na-ekwesịghị n'ihi na nlọghachi ka onye nwanyị dị nsọ nọ n'ụzọ ewo dị enyi m chedu oge ruo mgbe anyị kwesịrị bịarụ mazụ nke eziokwu ịmata ihe kwesịrị anyị mee n'ihe na-ekwesịghị n'ihi na nlọghachi ka onye nwanyị dị nsọ nọ n'ụzọ ewo nwa afọ ọ gịnị na-eme ebe a n'ụbọchị taa? Anyị bịara ịkwa akwamozu nna anyị bụ Bertha, Ezinne Bertha Lemchi. Ezinne anyị maara ya nke ọma? Maara m ya. Olee ihe nwere ike ịkọwara ya gbasara ya? Ezinne ahụ nwaanyị na-anabata nwaanyị onye udo, ọ na-anabata onye ọbụla, onye ọbịa ọbụla, onweghị onye iro, onye ọbụla nwe nwe ya, onye ọbụla wee enyi ya. Ọ na-ewere onye ọbụla asị nwaanyị, ọ naghị akpọ oke. Ezinne na-akpọ ya eshiri eshi ka ụnụ Jos na-akpọ ya Ezinne? Lolo ka ọ bụ. Echiri ya Lolo, ma anyị na-akpọ ya Lolo, na-akpọ ya Ezinne. N'ihi agwa ya ka unu ji akpọ ya Ezinne. So site na ihe na-akọwa na ọ gosiri na ihe gbara ọkpụrụkpụ esiri na ezinụlọ a pụọ. Ọ na-ebute onye ọbụla. Oleekwanụ ndụmọdụ ị na-enye ezinụlọ dịka o siri ọta adakwasị ha? O siri ọta apụta, onye ọbụla ga-enwe njisi, omena uwe omena. So ha were ndị so onwe ya bi? Oleekwanụ ekpere na-ekpere? Na-ekpere ndị dị ndụ ogologo ndụ na-arụ isi ike na mgbasi ike nke ọ na-arụ. Oke, ahụrụ m ka a na-esi ihe dị iche iche na-akwado n'ụzọ pụrụ iche. Ọ dị ka a na-eme expect a lot of people na burial. Site n'otu unu si na-eme unu dị nkwado ọfụma ọfụma ma ihe a ga-eri ma ihe a ga-aṅụ. O nwere ngalaba dị iche iche ndị ọ ma ndị mmadụ ndị o were asị ndị ya, ndị o were asị ụmụ ya, ndị o were asị ikwu na ibe ya, ha niile onye ọbụla ndị n'ihu ndị na-asị onye ọbụla kawara onwe ya arụ ka nwoke lọta burial. Many people from far and near. So no matter the number of people ga-abịa ebe a, unu kwadoro akwado maka ha? Ma ihe a na-eri ma ihe a na-aṅụ. So etu a m nọ na-enwe m ike gaa sakwa afọ nne m. nsogbu adịghị len isi iburu otu bezi na anọ iri fọhụkwa. LLate chọrọ ka ụbọchị taa dịkwa. Maazị Chineke ya were ọnọdụ n'ụbọchị taa ka ihe niile gaa mma, ya gaa n'udo, ka eduo ya n'udo. Ọ ga-adị otu a n'aha Jizọs. Dịka ejikwa n'otu a na-ekpere ezinụlọ, ekpere udo, ekpere ịhụnanya, a na-asị ka Chineke sikwa otu a na-eleta gị, na-eletakwa ezinụlọ nke gị. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Jisi ike. Ndewo.
gị na ebere gị lekwasị ezinụlọ anya na ka ihe niile nke a gaji ime Jehova bụrụ nke Jehova nke ga-atọ gị ụtọ Chineke mgbe a ga-eburukwa arụ ya Jehova wee tige n'ala Jehova ị ga-anọnyere mmadụ niile ị ga-eji mmadụ niile wee kwara ngwa ọrụ onye nwe anyị ihe niile na-eme taa ka anyị naranye n'aka gị anyị akọbụ ebe a with the blood of Jesus mmadụ niile ndị ga-eji wee kwara ngwa ọrụ with the blood of Jesus anyị achọghị ịnụ akụkọ ọbụla akụkọ ihe ọghọm ọbụla onye nwe ihe ndị a ka anyị dọrọ kwe na ị ga-emezuru anyị ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe Auntie, bye bye. Oh yeah, drinking on my. Yes. Oh, can. Sky Paula.
Jesus Christ, Now the book of Hebrew, chapter 9, verse 27, by this way, he will show you as it is appointed unto man once to die, but after this, the judgment. Ehibere mmadụ ka ọ nwụọ naanị otu ugbo. Ọ bụrụ na nke a gasị ya, ihe ọzọ ga-eso ya bụ gịnị? And all this particular verse cancel the idea of reincarnation. Ọtụtụ ndị na-ebelivu, ọtụtụ ndị na-ekwenye na enwere reincarnation na mmadụ nwụrụ anwụ, mmadụ nwụchaa ya bịa n'ụlọ ọzọ ụlọ abụọ ya. Ọ bụ this particular verse mere nke gị na gị mara na enweghị ihe dị otu ahụ. Mmadụ na-eyi ibe ya, mmadụ na-eyi ibe ya nke ọma. Mmadụ na-apụta ụwa sị, hei, onye a yiri onye dị otu, onye a yiri nwanne papa, onye a yiri onye dị otu a nke ọma. Akparamagwa ya, ọ bụrụ na mmadụ nwụọ, onye ahụ pụrụ iji ndụ ọzọ. Ọ bụ ajụjụ a ka Job jụrụ, mana ajụjụ ahụ ọsịsa abụọ, ya ọ pụghị iji ndụ ọzọ. Enweghị ike ebe ya dị ndụ biri n'etiti ndị mmadụ. Doo akụkọ na-akọ na ọtụtụ ndị mmadụ na-eme ha nwụọ ha n'ebe ọzọ ga-abịrị ya ahụ eme ha ahụ ha eme abụ ha ha disappear. A lot of story has been told a particular house near
mana akwụkwọ na-alụ n'ebe mama nọ gosiri na mama mere n'ezi omume. Ihe m hụrụ taa gosiri na mama bụkwa n'ezi Chineke. Haleluya. Mama bụ onye nwere ihe nke Chineke n'anya. Ọ dịghị eji Chineke ahụ egwuregwu. And ihe abụọ mụrụ ihe abụọ mara ihe n'otu aka ahụ n'ebe ụmụ mama dị n'otu ahụ ihe Chineke n'anya nke ukwuu. Ha adịghị eji ihe nke Chineke egwuregwu. That is not even ability is an opportunity to tell you that ezinụlọ mama na mama nsọ Chineke ọkara ụlọ ọma n'ebe kedu afọ ihe wachasịla kọmentị anyị efu lọf ndị nwa ya nwoke abụọdala Lemchi mere nsọ Chineke ebe Chineke
Praise the Lord.
Ka Chineke gọzie ya debe ya. Onye nwe anyị mụkwasị ihe ka iri ya. Emere ya ebere. Onye nwe anyị gosi ya iru ọma ya. Nyekwa ya udo. Onye nwe anyị nọnyere unu. Anyị ga-ebe iwe ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, dịka esi eme n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, egezu anyị ụbọchị taa, gbaghara anyị ọjọọ niile anyị, chọrọ anyị site n'aka anyị. Edula anyị n'ime ọgụ, ma dọta anyị n'aka ajọ ihe.
na mkpụrụ obi ya nwanne anyị nwanyị Bertha na mkpụrụ obi ndị niile nwụrụ n'ime Chineke pụrụ ike n'udo. Na-akpọchi ili ka ebido Abụ nọmba 33 anyị awụrụ m aga enwe shọvel ọzọ. Anyị na-enye gị ọtụtụ, anyị na-asọpụrụ aha nsọ gị, gị onye nọnyere anyị n'ime ofufe nro nke olili Mama Bertha, gị onye nọnyekwara anyị n'oge nke a nke itinye arụ ya n'ala. Onye nwe anyị na-ekele gị n'ihi amara nke i mere na ihe niile gara nke ọma. Anyị na-ekele gị n'ihi onye isi ọzọ atụrụ nke achịrịkere nke a na nke parish a bụ nnukwu achịrịke n'anya onye iji wee jee ozi n'ụbọchị taa. Anyị na-ekele gị Chineke n'ihi mmadụ niile ndị n'otu akụkụ maọbụ ọzọ iji kwere wee lụọ ọrụ nke olili Mama Bertha. Onye nwe anyị na-ekelekwa gị, onye nwe anyị na nnọnyere gị niile, na-arịọzi gị n'oge dị ka mgba ka ị gaa n'iru ikpuchite ezinụlọ nke a, ka ị gaa n'iru ichekwa ha na ịnọnyere ha, ka ị gaa n'iru ikwe ka amara gị bara ha ụba. Onye nwe anyị rịọkwa gị Jehova, onye nwe anyị ka inyeghachi ike nye mmadụ niile ndị gburu ala nke a, ka inyeghachikwa ike nye ndị nke kposiri ya. Onye nwe anyị na-arịọkwa gị Chineke ka mmadụ niile ndị bịara n'olili a, onye nwe anyị dịka iduru mmadụ niile wee bịa, onye nwe anyị mgbe anyị niile ga-alaghachi n'ebe anyị siri wee bịa, onye nwe anyị ọlụlụ anyị ga-ama mma karịa mgbe anyị bịara. Imeela gị onye naanị gị kwesịrị ntụkwasị obi. Onye nwe anyị gbaa n'ebe ọ tọgbara arụ nke oru gị nwaanyị bụ Mama Bertha. Onye nwe anyị gbaa ya ogige ugbu a, mmụọ ọbụla maọbụ ike ọbụla, alaeze ọbụla maọbụ mmadụ ọjọọ ọbụla nke ga-oyiri oyiyi nke ụdị Mama Bertha iyi iji ezinụlọ nke a maọbụ itinye akụkụ nke a, onye nwe anyị na ihe dị egwu, onye nwe anyị anyị arịọ gị ka imegide ike ndị dị otu a. Na-arịọ gị Chineke ka ebe nke a bụrụ ebe nke ọnọdụ nke Mama Bertha, ka ọ ga-abụ n'ụbọchị mbulite nke ndị kwere ekwe. Onye nwe anyị na Mama Bertha ga-esonye n'ezie. Imeela gị onye zara anyị ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị dịbụ unu chebe unu, ka onye nwe anyị mekwa ekiri ọkwasị nke nwanyị n'udo nke ya, udo nke Chineke niile
chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na ọkpara Jizọs Kraịst ọnụ ka ngọzi nke Chineke pụrụ ime ihe niile nna na ọkpara na mmụọ nsọ ka ọ dị n'etiti unu adịnyekwara unu ugbu a na mgbe niile. onye nwe anyị, onye ezi omume, dike na dimkpa, onye ukwu na ọgbagha, onye maara anyị si tupu amụọ anyị n'elu ụwa, ịmara anyị, mara ihe anyị ga-abụ. Ị maara ọtụtụ ụbọchị anyị nke gị onwe gị mere ka ọ bụrụ ihe zọpụrụ n'anya anyị. Ma anyị ji ekele n'ebe ị nọ n'oge a, bụladị n'ige oru gị nwaanyị a, bụ nwanne anyị nwaanyị, bụ mama anyị, bụ nne anyị ukwu, bụ Bertha Lemchi. Onye ọ masịrị gị na n'ụbọchị nke taa na a ga-arara ahụ ya nye ala, marara mmụọ ya nyeghachi n'aka onye kere ya. Papa, anyị ekelela gị ekele n'ihe amara ije ka ị nyere ndị niile si n'ebe ọbụla dị iche iche wee bịa. Anyị ekelela gị ekele n'isi oru a n'ihi ozi niile ka ijiri ya wee jee n'ime nzukọ ma n'ime obodo, ma ozi niile ka ijiri jee n'ime ezinụlọ, mkpụrụ niile ijiri ya wee kọọ. Onye nwe anyị, ekele dịrị gị. Papa, anyị arịọsi ọdị ụzọ ọbụla o si nwee ihe ịsụ ngọngọ ka ihe onwe anyị dịka mmadụ na-amaghị gị onwe gị maara. Mana anyị maara na akwụkwọ nsọ si na ọ dịrị mmadụ ịnwụ naanị otu mgbe ahụ ihe ga-esochi ya wee. Ma ihe anyị na-arịọ wee ebere gị, si Chineke na ebere gị ka a nara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs Kraịst. Chukwu ọma, dịka a rara ahụ ya nye ala, were mmụọ ya nye n'aka gị onye nwe anyị. Ọ bụghị n'aka mmụọ ọjọọ ọbụla, ọ bụghị n'aka familiar spirit na ike nke ọchịchịrị dị iche iche. Anyị ekwubi okwu si n'ịdị ka a rara ahụ anyị ala, na ọ dịghị ike ọbụla, ọ dịghị mmụọ ọbụla, ọ dịghị mmadụ ọbụla ga-efu imegide ezinụlọ n'iji the image of this woman. Dịka a rara ya nye ala na-echere ụbọchị ikpeazụ, bụ mgbe a ga-agba oku ikpeazụ, mgbe ndị niile bụ ndị nwụrụ anwụ n'ime onye nwe anyị ga-ebuli. Papa, naanị na n'ụbọchị ahụ ka ọ ga-anụ oku wee bulie n'aha Jizọs Kraịst. Amen. Anyị na-ekpuchi ya, na-ekpuchi ezinụlọ a niile ka ọ hapụ n'ọbara Jizọs. Na-arịọ gị si Chineke biko na ha alọla ije ozi ya dị mkpa, ịrara ahụ anyị, inye ya ugwu nke ikpeazụ nke kwesịrị ya. Papa, mgbe ha na-ala, ị ga-enyekwa ha amara ije. Ndị niile bịara ebe a, ị ga-enye ha amara ije. Ọ bụla dị na ihe niile nke ha ga-atụfu n'iji wee jee ozi a, Papa, na ị ga-akwụghachikwa ha ya n'ụwa. Onye nwe anyị, gakwa n'ihu imerụ onwe gị ahụ, ma
ma ndị otu ndị ga-elaghachi ebe a n'ụbọchị echi papa biko kpuchite ha na ọ dịghị akụkọ ọjọọ ọbụla a ga-anụ n'isi ha isi na onye a bịara ebe a taa na n'ụbọchị echi na onwe n'otu nsogbu bụ ọzọ papa isi na ọ gaghị abụ oke onye ọbụla onweghị onye ọbụla ọ ga-adabara n'aha Jizọs Kraịst. Nara ekele onye nwe anyị n'ihi na ị dịrịla anyị na mma. Iwe otuto onye nwe anyị gị onye ike niile na-edere dị n'iru ya n'ihi na anyị maara na dịka anyị gwara gị n'oge a na ọ dịghị ike ọbụla ga-manifest ịpụta image n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Lemchi, the classic brothers of Nigeria, Lagos branch, are very much around. Ogeru, Omagababa, the classic Lolo, Mbano, the Omeudo, Luwenneiri, Isiala Mbano local government area of Imo State. Nipu ni bedreda, I need you na batoro na so na biarole. Ugbo okay, ayaga apuki oseso, na Jesus. Ana eme ka mara na ndi nwere o nwere ndị a na-akpọ Amarago cultural dance. Has in Delta State. Ndị ọgọ anyị bụrụkwa egwu ha wee bata na ngwuru anyị. Ha nọ ebe a, ndị klasik ha nọ ebe a, grupu dị iche iche ha nọ ebe a. Ndị a na-egwu iyi cultural unit. Awa ọrụ edebrele. Ndị a na-egbu iwu cultural dance music. Ezinne Isiala Mbano. Ndị nwanne ha nwanyị. Ọ mekwere ọnụ. Ọnwa ewu ndị a na-egbu ihe ụzọ ha bụ. Nwata bunye nna ya elu ngwongwo na ngwongwo awụchie ya ala. Na ọ na-adịkwana mgbe ike onye isi onye nwere awụ ka a na-ịgbakọ onye. APC nwanne m
na mo gbe mo wi wuri wu de shama ọnwa memare ọnwa mere mo kedeba ọnwa mere mo ideba ọnwa mere mo kedeba
Thank you. The Delta State, Omeudo, are you ready? Omeudo, Delta State, are you ready? It's like I'm already. Please, if you're not ready, let me give you wave your hand so everybody are ready. Can I see your hand up?
It doesn't matter. It doesn't matter.
Ezinne. Biko ọ ga-amasị m ka iji ọhara akọwatara anyị o.
Kegeo ada na ikwele ge. Yo nwa ya nwa nke mbụ ụzọ ka ọ nke Kegeo the only daughter o nwere. Yeah. Ele ba alụkwa no gị. Mbese. Ị na-alụrụ kwa ụlọ? Okay. Ama m na enweghị ọbụla atọpụrụ nna ma na ahụ na-agaghị ewute ya. So ọnwụ nne gị anyị na-eme ịjụwagote o siri dịrị gị maka ama m na ọ ga-ewute gị. And being the only daughter ọ ga-ewute gị karịa. Mana n'ime ihe niile ana m asị gị kara obi. Chineke ga-akasị gị obi. Chineke mazuru ihe niile. Chineke wepụrụnụ ọ ga-ewetakwa. Ebe otu isi hụ ihe niile jiri gaa n'ụbọchị taa. Unu gbalịrị. A ga-ajụ Chineke why? N'ihi na ọ mazuru ihe niile. Ya ma ihe mere o ji kpọrọ ya at this point in time. So n'ime ihe niile a ga-enyekwa Chineke ekele. Anyị ma na asị isi ibupụ isi ngwe buru. Be the only daughter o nwere. Ọ ga-ewuzi nne gị wụ Bertha ahụgazi anya na. Ị na-ekwesikwa nkwa ike na ị ga na-eleta ezinụlọ ya ahụ hapụrụ. Ị ga na-agbalị. Nkwenye kwere taa ọnụ ga-akwa ya ahụ. So ị ga-agbalị ike gị hụ na yes. Aka ahụ o ji mgbe ọ dị ndụ ịhụ na ama ọgba dị iche iche a na-agba maka ya. So aka ahụ o ji jidesie ike aka nke ahụ ya dị possible gị mee karịa nke o mere. So that at the end Chineke ga-anachasị ekele. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Dịka ị na-ekwekwanụ nkwa anụ asị Chineke nye gị amara, nye gị ike, nye gị amamihe nke ị ga-eji mezuo nkwa nke i kwere n'ụbọchị taa. Ọ ga-adịrị gị mma dịkwa famili nke gị. Dịka ị na-elekọta famili Bertha, Chineke ga na-elekọta famili nke gị ebe ahụ ị nọ. Ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Ngwa njisi ike nụ. Ndewo.